si n'aka aja aja na-ebute aka mmanụ mmanụ. Ya mere na nga na-akpuchi ute agụụ ekpughee ya. Ihe ndị Igbo anyị na-emezi tata bụ onye gụrụgụrụgụrụ ọgbụgba na nke dibịa ga na-achọ isebe akalaka ya. Na be dibịa ka ị na-achọ akalaka gị. Mana ama na dibịa niile, most dibịa enwere nke tata na-achọ ebe ha ga-esi wee ha na-achọ akpafa. Iwere nke gị ị na-eje enye nwa dibịa ọlụọ osi elu gị ọgwụ tata, echi niile na-achị eto osi elu gị ọgwụ ọzọ. Isi ya na nke ọ gwọrọ mbụ na ọ gara aga, ọ sị gị mgbada o nwere isi eme na-emetelụ dibịa ka emeelụ gị nke ahụ. Ndị be anyị hapụ n'ube dibịa pụtawa. Ị na-eme omenala gị kwesịrị ibido na be dibịa. Omenala gị kwesịrị ibido na ka isi wee malụ onye bụ chi gị. Mana ịmalụ onye bụ chi gị abụrụ na be dibịa ka ya ama onye bụ chi gị. Maka o nwere ihe ga-esi wee jee dibịa ije tata, dibịa nke agwa gị jee ebe dibịa ọzọ agwa gị ịma mmasị nke bụ eziokwu. Ị na-agbagheli na ị na-achọ chi gị na-achọ chi gị. Were asị na iwere ọjị okwu onye ahụ bụ chi gị ya bịa na ọ ga-aza gị. Ihe anụnwa bụ ihe ada agwa anyị. Omenala anyị na-eme kwesịrị ibido na be nna anyị. Ịchọgara mmụọ ikwu nne gị, ịchọ mmụọ be nna gị, n'ịmala ife ị ga-eme na ọ bụrụ na ọdụ osike ike na ndị bụ na-etikpogo mmụọ ahụ na mmụọ ahụ enweghịzi okwu mmụọ ọbụla nọ n'obodo ụlọ. Gbasịsị akpụkpọ gị nọ na-ezibe nna gị gụọ ọfọ, were ọjị gwa ndị ichie na gboo, goro ụgwọ ọjị ka ikwu nne gị, ire ikwu nne gị, ịgbasịsịa ihe ịgba n'ụkwụ, ịgọba ọfọ ebe ahụ. Si mmụọ ahụ n'ọnya ka ị na-ewetara, si ndị ichie na gboo n'ọnya ka ị na-awala ọjị anụmata. Imesie ya laba, imesie nke ahụ naba, gachi ya n'ihu ọlụ gị ụwa ọlụ gị. Ọ gụrụgụrụgụrụgụrụ na-efukwa gị ife ọma, igokọsịrị ife ọnụ na-eli bịa na ngwurugwu be nna gị ọ bịa na ngwurikwu nne gị, sie ite ebe ahụ. Isi ite a na-agwa gị bụ ịkpọ ụmụnne gị, ịkpọ ndị ụmụ nwaanyị, ịkpọ ụmụnna gị, ha bịa ebe a ha gụọ ọlụ gị ụfọ, gị na ha jikọọ mmụọ, ịtụsalụ mmụọ nke gị na ha likọọ na mmụọ. Na ọ bụrụ na mmụọ ahụ anọrọ, mana ọ bụrụ na mmụọ ahụ nọ, ị gawa n'obi mmụọ ahụ. Ọ gụrụgụrụgụrụ na ọ bụrụ na mmụọ ahụ sị gị na ị ga-amalili ya, ị chọrọ mmadụ onwere ebe adọnalụ mmụọ ahụ na ndị gboo na-adọnatalụ mmụọ adọnata. Maka ndị gboo si wee mee ya bụ nọọ enwere ike ọ bụrụ na ọ nwere mmụọ obodo nọ adọlụ mmụọ ahụ dọta ya. Nke a na-etikpo bụrụ nke nọ n'ime ngwu, mana nke nọ n'obodo etikpobere ijewe n'ihu ya na nke nọ n'obodo. Ọ ha nwa ga-enyere gị aka ịma ife bụ akalaka gị. Dibịa ama ngwa gị ife bụ akalaka gị, manụkwa amanụ na akalaka onye na-edu gị. Ihe ahụ bụ akalaka gị ya na-edu gị, ọ na-edu gị ije. Ọ na-abụ ị na-eme ife, ị na-ekiri, ị na-agbakasị alụ wee na-eme ihe ahụ. Ọ bụrụ ife na-agbọ na-eli gị nri n'alụ ma nna akalaka gị abụghị ebe ahụ ka ọ nọ. Mana ọ bụrụ ife ị na-eme no stress, ị na-adọfi onwe gị, ịnọ ha na anọ itinye ha na ma nna ebe a ka akalaka gị nọ. Ihe ahụ na-abịa ị na-eme na-enye gị obi aṅụrị, ihe ahụ niile eme na-enye gị obi ụtọ, enye ha bụ akalaka gị. Ọ bụrụ ife ahụ ị na-eme iwe a na-ewe gị, ọsụkọsọ a na-asụ gị, pụtawa ebe ahụ chọọ ife bụ akalaka gị ahụ. Mana isite nọọ ka ije na nke dibịa ka dibịa gwa gị akalaka gị, ị na-eme misteki ntụka ọgwụ. Na ndị je na nke dibịa sịfa na-ekwe ihe ị ga-eme bụ na ọ dapụtara ọgwụ alụfa n'afa. Ọ bụrụ ndị kụchara ọkpa je na nke dibịa si dibịa gbara m afa ka mara ihe bụ akalaka m, ntụka ọgwụ. Anyị ga-eji na-enwayọ wee na-eme ọdịnala. Anyị ga-eji na-enwayọ. Ibido na mmụọ be nna gị, ị na-aga na-akwago. Nke bụ na ndị ụka tikpụla anyị ife, mana o nyere anyị ihe ndị oyibo kpọrọ opportunity. Ya mere ka ihe bụ opportunity ahụ. Opportunity ahụ ndị ọcha wetara anyị bụ na e nyere anyị the opportunity ịhapụ anyị ka anyị mụọ ọdịnala, ka anyị dee maka ọdịnala.
Let's learn about it. Enye anyị the personal choice ịbanye n'ebe ife omenala ọ dị ịbanye nke a bụ nọ maka onwere ndị mmadụ na-aghọtalụ amụnye gị n'efe ịma aghọtacha efe ahụ na amụnye gị n'efe mana ọ bụrụ ife iji aka gị wee chọpụwa ihe aka wee mụta ya maka nke na eziokwu bụ na ndị na-eme omenala tata na-eme nke ezigbo bụ na ha chọwara eziokwu wee chọpụwa ya wee chọta ya n'ọdịnala. Ndị bịa nwere crisis, identity crisis, religious crisis, oduwefa dute ha na nke obi ha nabata ha na-eme ya mma mana ọ bụrụ nke ahụ amụnye gị n'ime ị ga na-ekwelu maka ịmalụ n'ife ahụ gwaziri dịkwa ka ị na-ekwelu zuru na-eme mana ọ bụrụ nke ahụ ịchọpụla achọpụ inwego a very good understanding about it. Ya mere ndị be anyị ọ ka mma bihe ebe omenala jiri nwayọọ chụwa jụwa ese gụba akwụkwọ chọba kwetagoro n'ime onwe gị na ndụdụ n'efe a fọtagoro ife nọ n'ime ya ịghọtacha ya iwee banyerezi mewe omenala mana esizikwe nọ ka ijiri maka na ị chọrọ ego n'ife na-esiri gị ka ịmabanye n'ime ọdịnala iyi adadafi ụzọ ọ ntụkọ ọgwụ ya gazie ọ bụrụ na tata dizizi na-esonye m biko tụsalụ m ozi a sonyekwenụ m ka anyị wee na-ebili na-akwadokwe n'omenala anyị na-agwa ọzọ ụmụ anyị ama teta ụlọ ụtụtụ fụ anyị na anyị nwa na-eme ha ife na anyị nwa na-eme na ha ada aga n'iru ya gazie